Even the man argument taking a quam number sink tatanam because this our daddy Nekuku, this our daddy Nekuku, because support one this our daddy by any video here. This man Nekuku, Ibolonyi Yoku na Masin. This is the right video for you to watch. Ibolonyi here, Imago, you want to relearn and relearn what you used to know. These are the type of people you can see then again. And I'm with a video for publicity sake, but I'm with a video to enlighten and edify people for better understanding. Watch this video and don't forget to subscribe. God one. Ụtụtụ ọma na ndị Igbo nwe m ebulukwa mpụta ka nsi apụta nkwa ọmụ ayọmodogwu nwachi malụ nzu aje na Delta State ana m ekene obi dị m nwute ezigbote nwute na nwanne m nke obele rapụ na December 26th na Baba Chukwu a sị na m chọrọ ikwu okwu mana lọta na ife mele ede ji wee be enwe ọ gịnị ka na-ekwu maka Soludo mara na olugo gị nke bịa lụnyebezie ndị Ọnịcha aka n'anya because aka ka na-alụnye ndị Ọnịcha anyị nwa bụ ụmụ eze Chima ịchọ ka ịmara ife anyị ga-eme Soludo is really a pity n'oge ndị traditional rulers ndị igwe nwe power agago ọ bụrụ ya bụ ife a na-ekwu n'ife ọbụla nwe advantage nwe disadvantage Soludo ọ bụrụ oge ndị igwe nwe power anyị na-adị enwe ndị igwe pinọpinọ ndị igwe na-amara aga ọfọ na-amara aga ọjị ụtụtụ Soludo ote ga-achụpụ gị n'ọkwa Soludo achụpụ gị n'ọkwa ote ga-achụpụ gị n'ọkwa but ọ dị mwute na ndị a niile anyị nyere ọchịchị kafa nọchite anya anyị o nwere oke nwoke zuru n'ime fa because na nkịta nwaanyị na-enye ndị na-ata akwa nke nwoke na-azụ na-ata ọkpụkpụ Soludo na-egi na ọjị ụzọ kalụ na-ehopu ụzọ dị mma na-edevu maghị nke dị ka ewet lift ajelu nga na-ederochasị Okorocha o mechasị na ọ bụ pastọ tọnda ndị pastọ ga-agbagbu ya ọbụla ndị mmadụ unu gbukọba na run n'isi Soludo gị na campaign for second re-election sit at home ọkwa dị on nwaanyị ikwuru osisi na ị ga-akwụsị sit at home Soludo ịgbago second term ndị ori niile nọ n'ime ọfịa ihe ala ikpote wee mee campaign setụkwa afọ ahụ ma edị anyị nwa bụ ndị Igbo ka ndị bandit because anyị ma ibekwa second term ife nọ bụ ịchụgharị ndị nọ Soludo now because the way ji achị Anambra State ị ga na-agwazi anyị ugboro na ị ga na-alụ ụmụ nwunye anyị because ụdị gọọmenti nọ na ya ị ga-ewepụta ndị polisi na amị inye anyị timetable ịta ị ga-esi n'ala ụmụ nwunye anyị mmadụ challenge kwa gị si gị jee mee DNA na ụmụ gị abụrụ nke gị anyị na-eche the result nwere ike iwepụta ya etreda nwee shade n'Ọnịcha oge sọrọ omepụ shade ọ bụrụ force but ife na plan bụ strategy ka o wee bụ na ndị IPOB na-egbusisi ndị Igbo etu gị na ọjị ụzọ Kanu si wee kwu ya Kalu si wee kwu ya but onye ọbụla gbara unu nkịtị no action no reaction from anywhere iwe na-enyezifa mandate Soludo imetegokwanụ mem Soludo imetego mem o nwe ka na-akpọ mem Soludo imetego mem ga-esokwanụ gị because ọ bụ na nwa onye ọzọ ka na-akpụ ụdị ntu a na-akpọ nwa gị n'ike na London nwa ga na-akpọfa iketego lọ onye ọbụla nwa ya na-akpọ ntu n'obodo ebe a nọtakwa n'ala Igbo nwa gị na-akpọ na London idibiri na-akpọ glamour nke n'ọfịa ị na-akpụ ya ka ị kpọgbuo Soludo anyị makwa n'ifeta anaghị isi ama anwụ isi na nke bụ anwụnta Soludo nwekwanụ ndidi ka ofe lọrọ arụzuo gị because ife a na-eme n'ala Igbo ndị ọha na eze bidoro ya ndị ọha na eze enu onye otufa ka nọ nga na London Soludo ichekikwa your popularity na Nnewi ịbịa chọọchị nọ n'iru oche onye nwe anya furi onye nọ n'oche azụ ya bụ Peter Obi anaghị ezibiko ozugozie na ise oke Soludo nwere shame akwụkwọ niile ịgụ na n'iyi ọ
Onto na akpọ gị n'ike ka iji wee kpọta ife ịkpọ. Ọ bụ na ịbụ prọfesọ gwa how many books ị dego. Soludo ifele emegbukwa gị. Ọjị ụzọ Kalụ na-agwazi gị ife ị ga-eme. Onye nke ebeli ya na-eme bụ nke a na-azọ onwe Benjamin nkala buru ụzọ ọdịda ekpele azụ. Number 6 man. Ibuzie number 1 ime gịnị? Iwe trailer na-adị ndị mmadụ. O tolo gbagbuchakwa unu ncha niile. Ọnwụ na-enwere nwanne gbusikwa unu ncha niile. Aka na abọ ga-ebi unu naanị. Soludo ichisi anyị ga-apụ. Ọjị ụzọ Kalụ ife ị na-agba ka Elizen gị na nwanne gị Benjamin for re-election. Alex Oti is a giant killer. O nwere ife ga-emenụ. Odogwu ka ọ bụ. Alex Oti odogwu ka ọ bụ. O nwere ife ọ ga-eme. O nwere ife unu oke ga-eme akparize. You guys are not winning any re-election. O nwere bụ na-eje. Unu adago bụ na unu adago. Biko menụ ka ozi alụọ Soludo ntị. Ọjị ụzọ Kalụ ị ga-ebekwa ka isi ebe ọ dafegharị ebebe. Ọnụ ịdị ka ọ tụ onye ala. Idiot. Ụtụtụ ọma nụ ndị Igbo nwe m. Ekene m unu kene ife na-ejelu m ozi. Agwa m unu na ife na-eme anyị isi anyị n'aka unelo na anụ m egwu. Nkwụsie nke a mụ na anụrọzi from me una ma na m abago be m. Maka mmadụ ada arapụ ebe a na-echi ọzọ debe ebe a na-alụ agwụ. Ọ dị m mwute na-apụta m na-ekiri na onyonyo this lady ọ sị na afọ ya bụ lọya mụrụ m afọ onye ọ bụ kpụrụ isi ka ụmụ nwaanyị ndị a na-ala nwaanyị. Ọ nọ na Sharon Scott TV. Ime ụmụ nwaanyị ndị a na-ala onwe fe ifufe a na-ama. Ọ sị na ọ bụ lọya na-agba ọnụ tọtọtọtọtọtọtọ. Nsogbu adịrọ. Ọ sị na ọ mata ọchọ mere good job na ka o si wetụọ Nnamdi Kanu nga dị mma. Yes. Ndị lawyers anya mara akweri ndị lawyers ji wee banye na estate real estate. Oge ka nọ wee ma na the legal system anago. Iwọchi sentence Nnamdi Chukwu ga-abụ gị ọnụ. Adrọshọn ịdị married. Ọ ndị otu unu bụ ndị a na-alagharị commissioners, governors. Na-agbagharị akwụna na-akparị na-asụ oyibo n'airport. Remember na Nigerian court dismiss go case Nnamdi. Nigerian court ọ bụrụ ofu ọ bụrụ ibua Chukwu ga-abụ gị ọnụ akwụna. Now Nnamdi ọkwa ofu onye. Nnamdi Kanu one person ka ọ bụ. After all, ifeọma niile Jesus makwa anyị gburu ya. We kill Jesus njọ na but we still call his name. Fagbu Nnamdi fagbuo Nnamdi all one person. Mana unu bụ ya ndị Fulani gafe abata. Ife niile họpụ ụzọ dị mma bụ unu gbuchu na sị na Nnamdi Kanu akwatughị ya nga ka onye ọbụla zuo ike. Ifugo ife na-eme na Nigeria kịta. A whole general na yo ndị Boko Haram biko ka ife ọgwa unu. Afọ m ọgbọ otobotile egwu si gbuo dike ụbọchị ọ ga-agbaba ụta. Elo na ị ga-eji femela anyị na Biafra mụta ife mana nwere ife anyị mụta. Ndị bilonias niile anyị na-akpọ na Igbo nwe nke nwe investment na Igbo. Ọkwa ọgụ a ọ nọ na your doorstep. Unu eche ka America bịa. Ọ bụzi na America bịara gịnị ga-eme? Tinubu akwa president unu. So problem unu bụ Nnamdi Kanu. Ọgwụcha. Nnamdi Kanu na zuzie n'ike. Zuo n'ike. Ị na-aba mgbe onye ọbụla na-ekwuzi okwu na TV. Nke a na-akpọ Ugo Boss. Ana m echekwa go. Akwa very dark man nọ na challenge ndị amị. Na ị ga-emenwu ya. Ị ga-egwe very dark man gwara Igbo use are cowards. Cowards. If I know we criticizing nke onye ọzọ, ifu foto na nke onye, create your own. Anyway, nkwucha nke mụ na anụrọzi onu ma abago mbem. Maka si na atụọla ọmala atụọla ofeke ofeba n'ime ọfịa. Agwa ntị m ọnụ reji igbupụ isi egbulu ntị. Ndị a niile na-apụta na ọmọtọchi emeke ya. Sunday Okpoghe nwere ife ome. Onye isi ndị Boko Haram gburugbucha o nwere ife ome. Ken Emagi bụ barista Igwe na nwunye ya. Ọ nọkwa na-agagharị Chineke kpọkwa gị ọkụ akwụna idiot.